agwara m unu agwa leweni moto ihe n'ebe egbuo leweni ya anyị ji ebi agbuo adị ndị ni ya n'ime adịkwana driver na-eje anyị ya ni lewe gbuo mgbe anyị abala mgbo lewe anya lehụrụ ya lewe adị driver ni ya no driver anọghị ya ni ma gwa unu si ndị ga nwere ha emeweghị lewe gbuo ọ kwọtara m ihu ọ na-afụwa gbuo ma gwa unu si hụ adịkwa lewe olilolo hụ adịkwa onye nyanwụ ya nne adịkwa onye nyanwụ ahụ nna lewede anya lewa adị na onye ngwa lekwa anya ga kpọgbuo m alobama lewe nna jide nwayọ hụ ịmasị hụ ịgbagbu adịdị onye nọ n'ime gị ma m hụ ịnyawa jide nwayọ lewe anya o jedi tọnụ laka ịkpagbuo leweni ya lewe o jedi tọnụ n'aka ịkpa ladị onye gwawu ya n'ebe ọ gaje leweni si ya dị onye gwawu ebe ọ gaje o jedi tọnụ n'aka ịkpagbuo leweni uwuru aja ihu shiela anya lewe ọ kwọdụ meje Walmart gbuo hụ ọ kwọdụ mgbe agaje gbuo ọ dịla Walmart ọkwọ ma agaje nwe Chileke mie oyibo arụgbudala onweghị arụgbudala ha onweghị bekee wa gbara lewedi n'anya leweni ọmachakpa ebe ọ gaje ọ marachakpala ebe ọ gaje hụ okwute ochila agawa gbuo lotu ochi agawa adịka o ji ike atọ n'ụwa starị ọdụ nke ọmara si ya mewu ya ji ike megbuo ya kpụ ike kpọgbuo m ihe otu o si emenwu ya amaduke leweni o jekpe hụ ugbo ngwale ọ makwaso aya ji ime aka n'igbo lewe o dowelie n'aka nri leweni ugbo lewe otu o ji emenwe aka n'igbo erute odila m ebe m lafu hweke ihu mkpọtụ ndị oyibo na-eji eme hwekehi emele hi agbo mee ihe bịa kpọọ ya nwa otu ahụ pụta marala m sọwa agbara anya nwa hweke ahụọ m ga-ahụ agbara anya nwa hweke ahụọ m ga-ahụ agbara anya nwa ahụọ m ga-ahụ agbara anya nwa ahụọ m ga-ahụ agbara anya nwa ahụọ m ga-ahụ lene gị bọdị mara sị anwa Mbaise amahụọkwana m gị ahụọ m gị du ọwọsa anya owucha ahụ niile anyị hụrụ ka anyị ga-ekwudechani bọdị agbara ọdị nwa ahụ ugbu ahụọ m ga-ahụ akpọla ihe agbuo driverless moto chefukwana asị anyị amarakwala asị a gbara nyawa ahụ lewe na agbara lehe na agbara nyawa moto ga-agba mgbe ose adị onye nyawa moto ke hweke moke na-awaji otoke lewe anya ọ makwa ihe otu o ji na-esokwe bọọsụ ohila azụ na-esokwe ya azụ ọ mara si gboo ya gbachiri ụkwụ onwe ike gboo o nwere ike kpọgbuo mmadụ a gwala m si anọ m 6 minutes to ebe m gaje eje m na Walmart nge hụ ọ gwala m si enwere m 6 minutes lewe hụrotoji lọ n'akụkụ bọọsụ ohi ọhụ akwa bọọsụ ọha ahụ ahụ hụrotosi gbuhiere bọọsụ ohi ọhụ akwa bọọsụ ọha ahụ ọ jụọ dị m egwu m ga-ekọni adị na abịa igbo enwere ehi agara m isi unu tiri m abịa igbo kala afụkwala ka egbuo onye jụọ m egwu m ga-ekpọni lekwe ịhụ ọ gara jụọ m eriwedile m anọdị m 5 minutes anaghị dị m eru nwee ka ị gafe jekwe ị gafe ekwe n'oke spidi ahụ a ma kpọrọ kewa egwu ị gafe ekwe n'oke spidi jiri nwayọ anyị eruolewe nnọọ ịhụla adịghị onye nọ o tichekwere ma kasiti ụmụntakịrị ma nwatakịrị gị chọrọ ịkpọrọ nwatakịrị gị gbo ihe ogbo tikwere kasiti nga anyị
oche ụmụntakịrị na ya na-eji akwọ na ụmụntakịrị na moto leweni ihe ebe ọ gara agbachekwe adịghị hepụ m n'idiri asị m hapụkwala ihe hepụ mele chakwa n'onwe ka unu mee nwa gbara ka unu tiri na moto si akwarịwa mmadụ ya la akwarị m leweni agba ụmụ mmụọ leweni ụmụ mmụọ nyawa moto ụmụ mmụọ ụlọ nyagbudala onwu na moto anyị were ụmụ mmụọ ka anyị la na Naijiria anyị ewere ele egbu mmadụ ibe anyị ndị ka ewere na ụmụ mmụọ ka ehi na-anya moto lewe n'otu eji bụrụ ụmụ mmụọ lewe ogbuhiele ọ gaji aka n'igbo lewe ọ matụlọ n'isi ebe ehi ịhụla ya lekwe hụ ụmụ mmụọ mewe anaghị ụmụ mmụọ lewe hụ ụmụ mmụọ mewe lewe hụ ụmụ mmụọ mewe ya werekwe nweta ihe ekwekwa gị si lekwe ebe ya gaji lekwekwe ị na ha ikpe eru agbadila lekwedị ọnọdụ ọkụ ka anyị nọ kwụsịdị ihe ọgụka ịhụkwa nne ya agwakwala m si anyị fụlakwala n'ọkụ ya ejikwe m jikwecha ihu o jikwele m ebe m nọ ihu hụrụ otu moto ndị ka ọzọ ji abịawa ya jikwe m ebe m nọ ogbuhiele bekee wa gbara lekwe ihe mmụọ nyawa na moto mmụọ nke ịnya agbuola onwe gị na moto he mmụọ ka ịnyawa mmụọ ka ịnyala ahụ uwuru aja si mmụọ ka ịnyala ahụ uwuru aja Mbaise alobama leleni moto ka ịnyala ahụ anyị erudala ọ ga-achọwa ịkwụsị mgbe leweni anyị erudala ịhụ ọ ga-atụ ebe ọ gara ịkwụsị mgbe leweni ọ ga-atụ ebe ọ ga-ịkwụsị m ne ọ machakwala ebe ọ ga-ịkwụsị m ne ihe ogbuhiele uraje nwụdala uraje ọ makwasị ọya ji ịkwụsịkwa m n'ihu shọpụ o lewekwu ya gboo lewe ebe o ji gboo lewe ebe o ji ịkwụsị m gboo lewe nga o ji ịkwụsị m ne uraja ihe omewe nwa ọ ga-atụ owe ebe ọ ga-ịkwụsị m ne o ọ gwala m si nrịda ịhụrụ ya analaghị m ego m ọ sị m ga-afụọrọ ya na moto ọ sị m ga-afụọrọ ya na moto ngwanị nna afụọrọla m gị na moto ngwanị bye lekwe ewe o jegbo lewe na o jewele ọ ga-ijewe gbuo lewe n'anya ya mmụọ lewe mmụọ nyara lagawa dịka onye na ya n'ime ọ lawala